otu nke ọtụtụ Igbo ndị ọma ndị ewonu nke onye chiri ya zere ndị ji akụkọ a n'ọtụtụ a n'ụwa ogbo m Chidewa Elibe na mụnwa bụ chi na-edomonwa na-ekwu gezienụ ntị ka ọ nụnụ isiokwu n'ihirodo nke anyị ji mere akụkọ n'ụbọchị taa bụ Tuzdee abalị 22 ọnwa Febrụwarị n'afọ 2022. Ọchịchị etiti akwụsịla ịkwụ ya karịrị mmadụ 200 ụgwọ ọnwa n'ihi na ha edebaghị aha ha n'ihe omume Integrated Payroll na Personnel Information System nke a na-akpọ IPPIS na mkpirisi ya. Minista na-ahụ maka ọrụ na inye ndị mmadụ ọrụ n'ala anyị na ndị ndu otu ASUU Academic Staff Union Universities ga-enwe nnọkọ pụrụ iche ịmara ihe a ga-eme ka Nwaugo wee biri. Ọchịchị steeti Ogun agbachiela ụlọ akwụkwọ niile nọ n'ogbe ahụ n'ihi mmemme echimechi ọba nke na-akpọtụ n'ogbe ahụ. Njinji ejeela dị ka otu ogbunigwe kpọrọla mmadụ 60 ala mmụọ n'ebe a na-ebupụta ihe gold ya bụ ọlaedo bụkwanụ nke kpọtụrụ na mba Burkina Faso. Otu egwuregwu Confederation of African Football eyigharịala ụbọchị etosiri ịkụ egwuregwu amamaka n'etiti Ghana na Nigeria iji tozuo oke maka iko mba ụwa. Sonye anyị na www.ozisaradio.com. Nwa mmụọ emegbula nwa mmadụ, nwa mmadụ emegbula nwa mmụọ. Tọzie ntị n'ala, anyị gụpụtara gị akụkọ ndị a na ndị ọzọ n'uju ya. Ọchịchị etiti akwụsịla ịkwụ opekata mpe ya karịrị 200 ụmụ mmadụ ụgwọ ọnwa ha n'ihi ha edebaghị aha ha n'usoro n'ihe omume Integrated Payroll na Personnel Information System. Anyị chetawo na kemgbe afọ gara aga ka ọchịchị etiti malitere na-akụ ya ka ekwe na-enye ndị mmadụ ndụmọdụ ka ha debanye aha ha n'ihe omume a bụ IPPIS, mana ụfọdụ ụmụ mmadụ ekwechiri. Anyị gaziri n'iru chọpụta na ọchịchị etiti nyekwere ndụmọdụ ọzọ n'ọnwa Jenụwarị n'ime afọ a, oge o yiri egwu na ọ ga-akwụsị ịkwụ ihe karịrị 1,000 ụmụ mmadụ ụgwọ ọnwa ha. Ozi bịazirinụ na-akọwazi site n'ụlọ ọrụ Civil Service nke ala Nigeria na ihe omume a bụ IPPIS emepeela ala Nigeria anya wee chọpụtawo na enwere ndị ọrụ ụmụ agbara nke a na-akpọ ghost workers bụ ndị a na-akwụ ụgwọ kwa ọnwa kwa ọnwa. Ọtụtụ ndị ọrụ ụmụ agbara ndị a ya bụ ghost workers karịrị akarị n'ụlọ ọrụ Ministry na-ahụ maka mgbasa ozi na omenala, ụlọ ọrụ na-ahụ maka ọrụ na iko ndị mmadụ n'ọrụ, ụlọ ọrụ akụmakụ na mmepe ime obodo, ụlọ ọrụ na Ministry na-ahụ maka agụmakwụkwọ, Ministry na-ahụ maka ọrụ nakwanụ ụlọ obibi, Ministry na-ahụ maka ndị ntorobịa nakwanụ egwuregwu. Akụkọ gakwara n'iru kwuo na ndị ọrụ ugo ụmụ agbara jukwara eju na ogige ụlọ ọrụ Auditor General nke ala Nigeria, tinyekwere ụlọ kọleji dị iche iche nakwa ụlọ ọrụ ebe a na-enwe mgbakọ na ngụkọ ya bụ Accountant General. Ozi agakwara n'iru kọwaa nke si n'aka Dọkịta Marcus Ogubiyi bụkwanụ Permanent Secretary na-ahụ gbasara Career Management nke ya bụ ụlọ ọrụ. O kwuru na ọchịchị etiti afụrụla ntụtụta na ha ga-emejupụtarịrịla ebumnobi ihe omume a bụ IPPIS. Minister of Labour and Employment bụ Dr. Chris Ngige na-akwado ịga hụ onye ndu ndị otu Academic Staff Union of Universities taa n'ihi ịga n'ihu kwụsị mfanye aka n'ụkwụ nke anọ n'ime ya. Nke o kwuru na nke a bụ iji lebanye anya na
iwu onyeisi otu National Association of Nigerian Students nyere iji osisi wee kpachie okporo ụzọ niile nọ na steeti 36 nọ n'ala anyị nakwa na Federal Capital Territory n'abalị 28 n'ọnwa Febụwarị afọ a maka ime ngagharị iwe n'ihi mfanye aka n'ụkwụ nke na-aga n'ihu kemgbe otu izuụka. Onye okwuchite ọnụ Ministry of Labour and Employment bụ Charles Akpan bụ onye kwenyere na nnọkọ nke ahụ ha nwere na ụbọchị Mọnde nke akọwara na ndị otu ASUU tinyere mfanye aka n'ụkwụ n'abalị 14 n'ọnwa Febụwarị afọ a ruo izuụka 4 n'ihi ọdịda ọchịchị etiti dara imere ha ihe ha chọrọ ka ha mewe ha. Ụfọdụ ihe ndị ọzọ otu ASUU chọrọ ka ọchịchị etiti leba anya na ya bụ itinye ego na mahadum dị iche iche, iwelite ụgwọ ọnwa ndị na-arụrụ ha ọrụ, iwelitekwa ọkwa ndị ọrụ nke ha kwuru ka ọchịchị etiti gbalịa kwekọrịta na mkparị ụka nke ha kwekọrịtara n'afọ 2009. onye ọma na-ege anyị ntị aka nọkwa n'oge akụkọ n'Ozizo 96.1 FM Owerri. Anyị gakwa n'iru wetara gị akụkọ ndị ọzọ anyị jiri bịa. Ọ fọdụrụ awa ole ma ole ka oge ndị nnọchiteanya ala anyị omeiwu nyere ọchịchị etiti site na onye na-achị anyị bụ Muhammadu Buhari ikikere ịkwado ya bụ Electoral Act Amendment. Ozi anyị nwetara site n'aka Maazị Femi Adesina, onye na-ahụ gbasara mgbasa ozi nyere onye isi ala, ọ kọwara na n'agbanyeghị na enyere onye isi ala oge ịbanye aka n'akwụkwọ ihe omume a bụ Electoral Act Amendment Bill, oge ka fọdụrụla ya. Anyị chetawo na ọ bụ kemgbe abalị 25 ka ndị nzukọ omeiwu na ndị nnọchite anya ala anyị nọrọ kwado ya bụ Electoral Act Amendment Bill, nyefezie ya onye isi ala anyị bụ Muhammadu Buhari ka o nwee ike bịanye aka n'akwụkwọ ma kwado ya bụ ihe omume. Mana dịka anyị na-ahụkwa ugbu a, eju ele nne gị kọkọrọrọ. Ọtụtụ ụmụ mmadụ ekwuola okwu banyere ya bụ agwa, ụfọdụ akatọ ma na-ekwusị na ihe agbara nkịtị, ọ dị ka nrụrụ aka abanyere n'ime ya. Na nzaghachi ya, Adesina, onye na-ekwuchitere ọnụ onye isi ala, gara n'iru gbọja ma katọ ndị na-akatọ onye isi ala ma gwa ha na oge e nyere onye isi ala ịbanye aka n'akwụkwọ ka fọdụrụ. Onye amalitere ịkatọ onye isi ala wee ruo mgbe ya bụ oge e nyere ya bịara n'isi njedebe. Akarachi steeti Ogun bụ Dapo Abiodun enyenye iwu ka emechie ụlọ akwụkwọ niile nọ na Ijebu Igbo na gburugburu ya n'ụbọchị Wenezdee n'ihi echichi ọhụrụ a chọrọ ichi ọba nke obodo ahụ. Ndị nta akụkọ kọwara na kemgbe afọ 28 na Ijebu Igbo enwebeghị ọba na-achị ha. Na nso nso a, ọchịchị nọ n'okpuru Dapo Abiodun kwadoro maka nhọpụta nke ahọpụtara Prince Lawrence Jayo Oba Adebayo dịka ọba ọhụrụ nke obodo ahụ. Dịka a na-ekpunye okpu eze ọhụrụ na ụbọchị Wenezdee, Abiodun kwuru na ihe omume niile gbasara agụmakwụkwọ ga-akwụsị iji nye akara nsọpụrụ maka ọba ọhụrụ nke a na-echi. O kwuru na nke a bụ iji nwee ike mee ka ndị nkụzi, ụmụ akwụkwọ na ndị nne na nna sonye na ihe omume a. Kalaba gbara ndị obodo Ijebu Igbo ume ka ha gbalịa kwanyere ndị na-ahụ maka ọrụ okporo ụzọ ugwu oge ihe omume a na-aga n'ihu. Ihe akụkọ si mba ofesi, ihe ruru mmadụ 60 anwụọla na ụnyaahụ bụ Mọnde na ebe a na-eme ọlaedo gbawara na obodo nọ nso nso Gua nke dị na South-West Burkina Faso, nke akọwara na mmadụ 12 ndị nke ọzọ merụrụ ahụ, nke gụnyere ndị nne na ụmụaka. A kpọrọla ndị ahụ merụrụ ahụ wee gawa ụlọ ọgwụ nọ na mpaghara Gua. Onye ikpe nke gara ebe ahụ ihe a mere
nyochara ma kọwaa na ihe a mere bụ ezigbo ọdachi. Ha kọwara na ihe mberede na-eme nnukwu ebe a na-eme ọlaedo na mba South Africa niile. Anyị ga-eze ntị n'akụkọ egwuregwu. Ndị mgbazi Super Eagles ala anyị Augustine Egwuregwu na Emmanuel Amuneke ga-awụcha nnọọ n'ala Naịjirịa n'ime ngwụcha izu a iji nyere ụmụ ha aka ịkwado maka amamaka ntozu oke iko mba ụwa nke ga-akpọtụ na Qatar n'afọ 2022 nke ga-adịkwa n'etiti ndị Ghana na ndị Naịjirịa. Ozi bịara anụ n'ụbọchị Mọnde echi gara aga nke si n'aka ndị Confederation of African Football ha yigharịrị ụbọchị a ga-akụ ya bụ egwuregwu bọọlụ n'agbanyeghị ụbọchị eyiburu ya na mbụ. Dị ka akwụkwọ a siri pụta ha kwuru na a ga-agba ọkụ nke mbụ ya na Ghana ebe a na-akpọ Cape Coast n'abalị 25 n'ime ọnwa Maachị mgbe ọ ga-eji ọkara gaa elekere 7 bụkwanụ mgbe ọ ga-eji ọkara gaa elekere 8 n'oge nke ala Naịjirịa. N'agbanyeghị na eyiburu ya bụ egwuregwu n'ọnwa Maachị n'abalị 24 ọkụ nke abụọ ya nke ga-akpọtụ n'ala Naịjirịa ga-abụ nnọọ n'abalị 27 ọnwa Maachị. N'agbanyeghị na eyiburu ya n'abalị 29 n'ọnwa Maachị, ya bụ amamaka ga-akpọtụ n'ọgbọ egwuregwu Moshood Abiola nke dị n'Abuja. Anyị cheta na Augustine Egwuregwu na Emmanuel Amuneke nọ nnọọ na-agagharị site n'otu mba ruo na mba ọzọ, bụkwanụ oge ha na-achọta ụmụ ndị Super Eagles ndị ọkwụ na aghọ nkọ, bụkwanụ ndị ga-enye aka ka e nwee ike nweta ohere isonye na iko mba ụwa. Onye ọma gere anyị ntị n'ụtụtụ a, anyị si ihe ọma mekwara gị n'aha ogbo m ka mụnwa bụ Chi Nedu nwa na-ekwu ji asị ihe ọma gbara abụba mekwara gị ndewonu.